Ka igede na-eti wee na-echebiri igwe, ozigbo ozigbo ka igwe batara n'ọgbọ wee pụtazie ka ejebe n'ebe a na-eme mmemme. Ka ọ pụtara n'ọgbọ dịka igwe si eme, igwe pụtakwara wee gbaa igede. Ka ọ gbara igede n'ụzọ ngala, n'ụzọ ọgaranya, n'ụzọ igwe. Ngwa, ka ikirenu ka igwe si pụta ozigbo ozigbo wee jiri ngala pụrụ iche, ya na lọlọ ya nakwa ụmụ ya, ya bụ ụmụ adaeze, ka ha si pụta wee gbaa igede ka ha wee jebezie na ọgbọ mmemme n'ụzọ pụrụ iche. Lekwanụ ka igwe na lọlọ ya na adaeze ya ji agba igede. Ka nke a mesịrị, ozigbo ozigbo ka igwe jebeziri ozigbo ozigbo n'ọgbọ, ya bụ na ogbe Ogbeke na Ukuruta. Ebe m na-ekwu maka ya bụ na-akpụ eke nke dị n'Ogbeke, ya bụ n'Ogbeke na Ukuruta kpọmkwem. N'ogbe a ka a nọ wee mee mmemme ịkpanye igwe na-ezoro ọha nke abụọ, igwe Ogbeke na Ukuruta, mkpara dịka onye eze nakwa onye igwe na-achị obodo Ogbeke na Ukuruta nke dị na Agbani na Nkanu West n'obodo Enugu kpọmkwem.